Yesterday, Komelu, exactly 2 years, Ebubechukwu Uzor, the late distinguished Senator Patrick Ifeanyi Ubah joined the world beyond. Honestly, on a normal yesterday, I suppose in a video to the guava. Mana patron nana. E what I go? Ife ọkpaji wee tọm na wona ọ na-eme nne n'anya na ndụ ihu abụọ ndebe anyị na-ebi. Anamasị ọgụnụ na-afịọtụ ọgụnụ na-afịọtụ ekwukwara nyasị egbuo dike n'ọgụ ụnọ ụbọchị ọgụ amaghị elu achọwa dike. Ebubechukwu Uzor ha akpọzinaghị n'ebe ịnọ webedo mma niile ezu ike ha akpọzinaghị and o nwere ụfọdụ ndị na-anaghị ya ha nakataghị pụta wụrụ ụla ma yunye ha shia na ntị because na faso na ndị wishiri ugo nwụọ ha ụfọdụ n'ime ha sokwa na ndị na-akpọ champagne na-enwere aṅụrị mgbe ekwuru na enwụrụ today because na ha ewurukwa na another person replace kwaghị na-asụkwa ọfọ ka onye ahụ nwụọ. They are now remembering you. Ha just na-akpụzi ya afa kịta because na ha enweghị another perceived enemy. Ịghọtago ana-anazighị na-anakwunu gị ahụ na-anaghị in good faith no na-anaghị because na-achọ ka ewerukwa afa gị even though na ị nọrọzi ndụ ka ewerukwa afa gị kwụwakwa afa gị ahụ n'ihu wee kọwakwa akụkọ ọzọ. Ịghọtakwuru Helen lesson nkịta Helen lesson maka na ọnwụ na ha Helen lesson na ha ya asị kele ife ya esekatalụ nwanne na nwanne wee filu nọ nwanne nwụọ o wee wuru n'udo adụ. It's a question. Kele ife ya esekatalụ nwanne na nwanne a na-asịzi na nwanne nwụọ udado ogunu ka unu na-azọ ife ahụ wọtụrụ na ndụ nwanne gị ya abane. Kedu ife ihe ji wee nọkata na-ewushi nwanne gị ka ọ nwụọ? Kedu ife unu na-azọ ife ahụ nwanne gị nwụọ anyị enweni room for reconciliation at any time? Nwanne gị ya bara uru na ndụ mmụọ ka ya bara uru mmụọ na ọnwụọ? These are questions they are not asking themselves. So onwe ndị na-eme ha nakataghị afa na ha echeta ka wuo na ọnwụ ewutewuo ha si ebe ahụ ịnọpụta wụrụ ụla mma yunye ha shia na ntị ma shie ntị. I had a face-off and argument with so many of them. This guy nọrọ ndụ ọ baara ndị nnewi unu na ndụ karịa n'ọnwụ. Yes, onye ọnwụ na because onye ọnwụ na do that is why inji wee say the first step iyeji wee mma n'ilu go the level of maturity as a man is when you are 100% in control of your emotion, because your emotion will make you to talk 100 things before you even think one thing, and your emotion will make you to act 100 times in more speed than not only use your common sense. There are a lot of things that if you use your common sense, you will not say them. If you use your common sense, you will not do them. But when you allow your emotion to overtake or override your sense of reasoning, every single thing play out. Mgbe Ebubechukwu Uzor nọ ndụ is playing out again n'ebe onye ha kpọrọ oke ekwe nọ. Is playing out again n'ebe onye ha na-akpọ oke ekwe nọ. Yes, at some point a sị na Ebubechukwu Uzor nwụọ na udele ya eri ozue ekwukorie out of anger. What is that maturity? That similar something is happening again and you are not controlling your emotions again. You are beginning to talk again. How many times will your tape be played to you
after event before you learn how to control your emotion. Kilife go na nwanne ewu na azo ifiru no nwanne ewu di na akpati elo wire 6 feet. Iwe peace ma we zota that thing. Moment of reflection. Owuru no onwu late Senator Patrick Ifeanyi Ubah kuziholu the Nnewi lesson. Amomi fozo ya kuzi the Nnewi lesson. Amomo kusisi one ya da na Nnewi. Amomo kusisi one Nnewi ye lose. Nnewi we malo n'obodo ahụ egbu ife ha ji wee dee ebube. Akpago m nkata with ndị Orifte. Ụfọdụ n'ime ha nwere 1 or 2 differences or reservations n'ebe Saino, but you will never hear them wish Ifeanyi me Sai. The same thing with ndị Ukpo, Engineer Teze. The same thing with ndị Ishi, Okpurisi. The same thing with obodo niile nwere okosisi. Also na Nnewi webe ya nwanne na nwanne megara ha ahụ ekpere ka ọ nwụọ. Amana am hosidiri mi ife na ndị obele onye a na-efilu ka amam ife ekpele some greater percentage of ndị obele onye na ha na ọgaranya nwe nsogbu ọ na ha na nnukwu mmadụ nwe nsogbu. The highest thing ha ya dey ekpele ugo onye ahụ nwụọ. That is the prayer of a weak man to me. Enidro nke idi na akpati before I can prove any point to you. Enidro nke elu 6 feet before I feel I can prove a point to you. So a coward and a weak man will always want the nation to take its course immediately so that he can prove a point. Man, ikewe hundu n'enu osisi. Ikewe hundu n'enu osisi. Among me fed the fire if you know na eme today. Iji wee na-efilu na ọgwụkwọ na Ifeanyi Ubah nọ ndụ na ọya eme. Mana onye ahụ ị na-asị ka iwu ishie ye ka ọ nwụọ. Onye ahụ ị na-achọ ka ọ nwụọ. If common sense go no nwere ike echi niile onwukwa another thing nwere ike ime iwe sekwa na ọwụrụkwa na onye anọ ndụ. Obodo gbuo ife ha ji wee do ebube. Mana nke obodo ahụ agwụgo. It's a moment of reflection. There are a lot of people mfo rubbish ha na-ede yesterday. It doesn't move me. It doesn't move me. The tradition of bullying the living and playing nonsense sympathy for anyone is old fashioned. I have lived above emotion and sentiment. I face reality. You got to go reality. That's what I face. So akwani na ndị mmadụ na ebube Chukwuza a na-etu ya afa. A lot of ndị mma no meghe pụọ nụ mgbe Ifeanyi Ubah nọ ndụ tapụ a na-agba. You got to go. Onwo efu ya n'anya n'ọnwụ. Onwo ihusiwe anya mmiri. Mana ọkwa ife iwu ishiri yo. Nwele aṅụrị celebrate ya, enjoy ya, kpọọ wine, nwụọ gbala egwu, gosi ndị mmadụ. You couldn't even hide it. Many people today want to show us that no love ya n'ọnwụ. Okay, keri Ifeanyi Ubah ahụ mgbe ahụ ọ nọ ndụ change go kịta ka o nwere ụfọdụ ife realize kịta ifilu na ịma mbọ. It was just anger and emotion and sentiment. Blind iwe filu na nwanne gị so dị na akpati 6 feet wee merie ye. Mana ụmụnne na-eme enwe misunderstanding. Egidie edozikwa ma nwanne m nọrọ ndụ maka na ụbọchị nke nwanne enyi ana. Ụbọchị nke nwanne enyi ana ndị Nnewi obodo gbusi ife ha ji wee dee ebube. Mana nke obodo ahụ agwụgo. Chineke ekwekwo na ka Nnewi alụzuo another irokotri, another pillar n'obodo a na-awụghọ na isi awọ na nka kachasịcha nka ruo mgbe Chukwu kwuru. Ịghọtago? Kachasịcha nka. I believe na ife mere Ifeanyi Ubah wụ Chukwu ji aka ekpọrọ ya mgbe ọ chọrọ. Mana ekpere anyị na-ayọ Chukwu wu ka ndị nnukwu mmadụ ndị ọzọ ndị obodo ji wee biri, ndị obodo ji wee dee ebube, ka Chineke mee ebere ka ha kacha zere isi awọ maka na ha duka oke osisi ọjị. A lot of ụmụ nnụnụ beje n'elu aka na ha aka nkụ and ebube ife ha nọchiri Nnewi karịrị akarị. Chineke anyị need healuse any one of them again. Mana onye ọwụna nọ na-asụ ọfọ
n'ifo na ndị Nnewi ji wee dị ebube ife aya ya emenwu ndị a na-eme ọgụ aya ya nụ ndị a na-anụ ife ndị a nọchiri anyị ka nkụ ọwụhọmọwụrụ nwanne m iwe na-asụ ọfọ n'ọwụ Nnewi erighị alịlị obodo erighị alịlị na ihe ezu ike ekpere ahụ ị na-ekpe n'isi ha ya echigata back 100 times and 100-fold ebe ị nọ. Ịghọtago? This is my own message to mark 2 years remembrance Ebubechukwu ụzọ and to tell him ya je zuru ike na ndokwa. The most controversial also highly controversial, highly misunderstood and highly controversial. You waited till he died before you feel you can understand him. Ọ dị egwu Ebubechukwu ụzọ nwanne m, the distinguished senator himself, dike na abụ dike na dimkpa, akwa aja afụ ọgụ jezuru ike na ndokwa. Hapụ ha na-akpọ na nkịtị. Ị na-akpọ mmadụ mgbe ọ ya aza, mgbe ọ nọ ndụ ya wee kpọọ ya ọzọ ikwe ha akpọ, ị na-akpọzie mgbe ọ ya aza. Onye nọkwakwa ndụ again ị naghị achọkwa ka ọ jee okwu, ị na-ewu ichikwa ya na-ekpe ekpere na-ewu na-afụ ya ọnụ. We can never learn from our mistakes. Zuru ike Ebubechukwu ụzọ na Nnewi ka Nnewi ghara experience that kind of ọnwụ again. That is my prayer. Ka Nnewi ghara experience that kind of ọnwụ again. Ezugo.